Ikechukwu Ogbonna, onye nke eji IVD wee marụ mana ndị online in-law ya na-akpọ ya IVF bụ onye a na-akọwa na ndị polisi ejidegokwa ya ebe ọ na-eje Qatar with Blessing CEO ka fa jee gbaa akwụkwọ. Unu mana Blessing CEO na ife ndị online in-law nke ya na-akpọ ya bụ ike ma nge na onye ochie amụ nwaanyị nwụrụ anwụ na ọ bụrụ Lizzy, ọ bụrụkwanụ m kwuru na ọkwa ife a na-akpọ ya ka nkọrọ unu, bịakwanụ ka nkọrọ unu ife melụ ka esi wee jide ya, ma kọkwalụ unu ife Blessing CEO kwuru maka ya bụ njide nke ejidekwa na IVD otu bidigokwa na onye makwa Blessing CEO jekwa ma a na-ahụ adịkwa ya na ogbe amụ nwa na oji ajọrị na-enye ya obi aṅụrị na ndị polisi akpụrụkwana ya nke ugboro na-aba o wee bụ na-eme ka ndị mmadụ mata na IVD anụ nwụrụ na-afụ ebe a na nwunye ya nwụrụ na 2022. onye nke a na-akpọkwanụ Bimbo bụkwanụ onye Yoruba. Unu mana mgbe ahụ ọnwụ na ndị mmadụ na-atị nọ nke nwaanyị nwere onwe ya ọkụ, ụfọdụ na-atị nọ nke nwoke nwere nwunye ya ọkụ. Ajụa nke nwoke bụkwanụ IVD, o sị na nke nwaanyị ji egota mmanụ eji akwa ụgbọala chọọ ka fa na-abụ gbaa ọkụ tinyanwa wee gbanahụzie anya bụ ife ọkụ wee gbaa sọsọ nwunye ya. Anụchakwa onye bụ akụ na-asị kedu ife nwere ike ime nwaanyị otu ka ọ mụnye onwe ya ọkụ ma ọ mụnye di ya ọkụ chefuzie ụmụ fa mụtara. Onye ka a na-akọwa na mgbe ahụ Bimbo nwụchara na IVD na ndị ọgọ ya na-enwekwa na esemokwu gbasara ife kpatara ọnwụ Bimbo. Unu mana ndị ọgọ ya na-akọwa na maka IVD ka nke nwaanyị ji gbuo onwe ya, fa na-atụkwu ya aka na onye nwa nwere nke nwaanyị ọkụ, and ikpe ahụ fa aka nọkwanụ n'ụlọ ikpe wee na-ekpe nyabụ ikpe maka na nyabụ ikpe a na-ebighọkwa anụ. Onye ka ndị mmadụ nọkọta afụbazie IVD na Blessing CEO, o wee bụ na fa na-abụ na-emezikwa na oyi nwaanyị na oyi nwoke. wee na-akọwarị na mgbe ahụ IVD nọ n'ime ụlọ nga na Blessing CEO na-eje n'ime ụlọ nga wee je na-evisitikwanụ IVF. Ndị mmadụ wee na-asị n'ọdụkọ Blessing CEO batara ife na-eseru Bimbo na IVD okwu kpatara Bimbo ji wee gbuo onwe ya. N'ọdụka fa na-aba na-ayị bifo Bimbo wee nwụọ, ma na-ajụrụ Blessing CEO o sị na anya na IVD aghaghị mgbe Bimbo nọkwanụ ndụ, nọ mgbe Bimbo nwụchara ka ọ ma IVD na ọ na-eme terapi, si IVD wee bịa na nke ya ka o mee ya terapi ka o nwetakwa n'onwe ya na nwunye ya nwụrụ. Fa wee sizie n'igote ogiri wee banye ime afịa n'ebe ahụ ka oyi nwoke na oyi nwaanyị fa nọ wee tara ọkụ. Ndị mmadụ tụkwa na-atị na Blessing na-atị atị na ya na IVD na-ayị na onye a butere ife esemokwu ji adị na alụmdi na nwunye mmadụ na-aba. Onye ka eme ka ndị mmadụ mata na dịka IVD na Blessing sikwa na-eme n'ihu akwụkwọ na ndị mmadụ mazi na fa na-abụ oyi nwoke na oyi nwaanyị and na fa na-abụ na-akwadokwa n'ịlụ di na nwunye na-akọwa na fa na-ejeri Qatar ka fa jee gbaa akwụkwọ wee na-ajụ emezikwara ego agbara nkwụ wee na-ejezi ịgba akwụkwọ a na-ahapụ isi aka wee na-agba oriọm ka ọ bụ na fa na-abụ chọọ ije nwere aṅụrị si ndị mmadụ na-eje ịgba akwụkwọ. Unu mana ndị a na-eme kọntentị eziokwu dụkwafa n'ọnụ amakwụkwọ nke otu aka wee na-akọwa na ndị ụlọ ikpe machiri IVD na onye esi n'obodo Naijiria wee pụ until na-ekpecha ikpe nwunye ya bụkwanụ Bimbo. Unu mana Blessing CEO pụtara n'ihu akwụkwọ si na ya na IVF na-eje Qatar ka fa jee nweta onwe fa, na fa chọrọ ka ndị followers fa ndị ya agba tiketi ka fa soro fa wee jee nwa aṅụrị na fa goo tiketi ama na 4 million ka 3 million ka ọ si ya na-ele ndị gozi tiketi nwa anyị refund kwofe ego fa ka fa ejebeziri ebe ahụ. Unu mana ntu akpụrụ IVD na Blessing CEO anyị ejeziri na oyi ekorukwa abịa wee chi ya azụ. Onye ka a na-akọwa na fa erugokwa na airport enenecha akwụkwọ fa ka fa banyezi azịkwa na ụkwụ IVD abanyego na flight ofukwu ya ka nọ na Murtala Muhammed ndị uwe ojii wee bịa ebe agaghị aka n'ukwu wee kpụrụ ya wee tị na ọ dara iwu na-enyere ya iwu na onye si Naijiria wee pụ until na-ekpecha ikpe nwunye ya bụ Bimbo nwụrụ anwụ. Onye ka Blessing CEO pụtara kịta anụnwa wee mee ka ndị mmadụ mata na ndị polisi kpụrụkwara IVD n'eziokwu na ya bụ ife bụ nkịta akpara akpa site n'aka ndị nwa okwu okwo ndị mana ọ na-amarụgonu nọ ndị be Bimbo ka ọ na-ekwu maka fa unu mana ndị be Bimbo ejighị anya afụ ya bụ Blessing CEO na fa na-adọ ya ka generator party my neighbor maka na ndị be Bimbo believe no Blessing CEO kpatakwanụ Bimbo ji wee gbuo onwe ya na Blessing CEO na-ejebu ochie amụ IVD bifo okwu na ụka wee tebelu IVD na nwunye ya ajụkwa Blessing CEO ọ na-agụ aka ya na-agụ ọkpa ya goni ya amaghọ ka ife ijebe na nga ijezefu ya bifo nke agbalụ na ife Blessing CEO delu. Unu mana bifo ya na IVD kwado njem a
n'onwe mbọsị Blessing CEO nọ na live video, ndị mmadụ na-akpọrọ ya na-etu ya onye oshi amụ. Blessing CEO wee nọrọ ebe ahụ wee baba mba wee sịfa na ohe ezu amụ mmadụ na onwe onye ọbụla ọ chọrọ si ogbuo nwunye ya si were amụ ahụ na ya na mmadụ aha azọ amụ azọ na ọ bụ ọgbanje. Ndị mmadụ wee sị na iso wee gbu Bimbo na oji ọtụmọmkpọ wee gbuo Bimbo ya na ogburie spiritual na Bimbo anwụghị ọnwụ chi ya. The video wee na-etrend. Blessing CEO wee mechaa wee pụta wee si n'iwe ka o ji wee kwue n'ọka ndị mmadụ si akparị ya na-akpọta ya maka na ya na IVD na-ayị n'ife o ji wee kwunye bụ okwu na Bimbo gburu onwe ya na ya ji evidensi ife akaebe wee kpositaba akwụkwọ wee gosi ma ebe atara alụ amaghị nọ IVD ka atara alụ ka Bimbo ka atara alụ si na Bimbo na-anụso ọgụ na ọ na-aṅụ ọgwụ nwekwa ife okwufo. Ndị mmadụ wee je na-asị ya ka o si wee jide evidensi nwaanyị ibe ya mana nya nwa si na ọnụrụ di na di nke ya na-eti ya ife ewesị anya weta evidensi nke ya na o wetahụ mana o ji nke nwaanyị ọzọ nọ na di o ji evidensi nke ya mana nke nya nwazi si na-etiwu ya na ife o jipụta na di ya nwoke ọ mụtara ụmụ na-abụ na o nweghị ofu mkpụrụ evidensi o wepụta. Blessing CEO tọ na-ede aṅụ iyi ọṅụpụ ọṅụghahụ ka nkọkwara na ife ọ kọrọ n'ọkwa akụkọ na-ebute akụkọ. O wee bụ na Blessing CEO na-akọwa na ndị ụlọ ikpe na fa jebelu holidays na ya agbapụta na IV nketa nke echi na-aghụghọ aghọrọ aghọ n'ọpụrụ anụ emere eme ka e wee jide IVF ka o wee ghara isi wee mee travel je gbaa akwụkwọ ka fa jekwọrọ ekwekerekwọ ka ngụkwara na ife ọ dere ebe anụ nwa. O wee bụ na Blessing CEO na-akọwa na o nwere ọkwa paspọtụ ọbụla IVD somitiri n'aka ndị ụlọ ikpe mgbe ọ na-ejebu ụlọ ikpe na paspọtụ IVD n'ofuru efu. After 2 years IVD wee je megharịa paspọtụ ọzọ na o nweghịkwa mgbe ndị ụlọ ikpe ji wee gwa ya na ọ ya eme travel na ọ bụ na ndị ụlọ ikpe gwara ya anya na nyanwa bụ Blessing CEO na nya bụ IVD na fa ya pụta na public na-agwa ndị mmadụ na fa achọkwa na ije kata na since 3 years IVD jebekwanụ n'ụlọ ikpe maka ikpe nwunye ya nwụrụ anwụ na o nwebekwa ofu ugboro achọrọ ya achọ n'ụlọ ikpe na ikpe niile a na-ekpe ebe ahụ na ọ na-ejekwana maka nya bụ ikpe. Asị kedu maka ife o ya eji wee gbaa ọsọ n'ọsọsọ 10 days ka fa ya anọkwana na kata and na nya bụ tiketi nwekwanụ returning back onyanwa ka o ya eji wee gbaba ọsọ na ife anụ nwa mere obukwanụ gemu politiks fapụrụ anụ ka e wee megide n'otu nwoke nwa bụ ife kpụrụrụ IVD na nya bụ nwoke na-eme ka o prizi otu nwaanyị nwa wee kpụrụ IVD na fa kedu ka esi fa ji wee chee kpụrụ ya na fa kedu ife IVD mere na nya bụ nwoke nyerefe ikike na sekpụrụ IVD ka eje tinye ya n'ime ụlọ nga gbachidi ebe ahụ till Monday ka e wee mara ka nya bụ ikpe ti wee na-eje na fa amakwana na ndị ụlọ ikpe na fa anọ holidays na ọnya ka fa ji wee mee ife anụnwa fa mere na si kedu ka ife a si wee mee ndị bloggers wee burie na si ka ndị bloggers si wee mara ife anụnwa na ya amaghị oge onye nwaanyị nwa kwụrụ ya bụ nke nwoke o ji wee mee ife anụnwa. Nwaanyị nwa bụ onye ụmụnne Bimbo ka ọ gịnị okotorigba na fa emegidezi na IVD na fa ekwugidezi ya maka na ọ bụ nwoke na ife afa na-eme na ọ dị ọkwa mma na ọkwa injustice na since 3 years ka fa na-akpụgharị ya wee na-akpụtọkọsị ya na ya na-akpọkwanụ ndị Lagos steeti na fa biko na fa bịa bifo ife anụnwa aghọkwa na ife ọzọ na fa kedu ife fa ji wee kpụrụ IVD na wee ruo kịta anụnwa na fa aka jikwana IVD na si kedu ife eji wee ka jidie na o nweghị onye gwara IVD na ya eme na travel na ọ bụrụgodo na fa gwara ya na fa kedu ife fa ji wee pụta n'ihu akwụkwọ wee na-ekwunya bụ ife na ọnya bụ otu nwaanyị nwa onye nke chọrọ ka IVD nwa na ọnya nwa bụ onye na-eme ife niile nọ ndị ọgọ IVD bụ ife na-akwụ ndị bloggers ụgwọ ka fa na-akọ ọtụtụ ife n'ihu akwụkwọ. Agwakwa m na onye nọkwa nso nye jekwa ka ọma na Blessing CEO na ahụ adịkwa ya na ife odekasị juru ebe a kakwa nkụ ọkwa amụ ka a na-azọdo ife aka ogene. Blessing CEO wee na-akọwa na-ebo IVD ebubo na-akpụgharị ya n'ife omehọ na ife a na-eme IVD na ọ dịghọ mma na mmegide na nke ikpeazụ a na fa ya ajụzikwa ajụjụ gbasara ya bụ ife na-emegidegokwa anya ya ma kpotekwa n'afọ ya ọka nkụ. Ọkwa ife Blessing CEO dere ka ngoro ndị mmadụ wee na-akọmentị na ụdịdị ya Blessing CEO na-anụ na ọ kwesịrị ịkwa ile ya nga na ọnya bụ wee pụta n'ihu akwụkwọ wee sifesiara ndị mmadụ na fa chọrọ ime travel ebe ọ ma na ndị be Bimbo na fa like honya bụ Blessing and na fa like ọkwa na oyi nwoke na oyi nwaanyị ya na IVD na-eme na nke anụnwa ya adọ ya aka na ntị ma kụzieri ya ife na ife ọ kwesịrị ime ebu ya na IVD fakoro akpafa fe mee travel
fagwodobegwodosizie nata wee gosibe ndị mmadụ ife onyonyo ka fa sikwanụ wee je ebe ụfọdụ nọ wee na-asị na enwekwara ike ọ bụrụ na IVD na ọ kọghọrọ ya eziokwu na ọ gwaghị ya na ndị ụlọikpe gwakwara ya nye eme na travel mana ọ bụrụ na ọ gwaghị ya ọ na mgbe Blessing CEO na-anọ na fa ya apụ ọ na fa amụghọ na ndị ụlọikpe ya afịa na-aya ejidefa sọsọ fa amaka fa si wee konoko na ama akwụkwọ mfa ọkwọ mbọsị anụnwa Daddy Freeze melụ IVD na Blessing CEO interview IVD wee na-akọwa na sinsi nwunye eji wee nwụ na ndebe nwunye ekwebeghị ka ọ fụ ụmụ ya na ọ fụnugofa ọ dụkọsị na ụmụ ịnọ ka Bimbo mụtara ya onye ka emechalụ nwa ya nwaanyị wee mee ife na skuul ama m onye vidiyo ya bụ IVD wee fụ ya bụ vidio wee pụta n'ihu akwụkwọ wee na-ekwu na ahụ adịghị nwa ya nwaanyị mma na egodu ka ọdụ ndị mmadụ wee na-asị oche na ọdị izi and ike na onye kpọ ụmụazị ahụ nwekwara nwa nke ya wee kpọrọ ụmụ ịnọ na akpọnye ya nyanwa na oye na-edonwufe anya ife ọ na-esogharị ọhụụ Blessing CEO n'ike na ya bụ nwa ya ọ fụrụ vidio ya nọ ntu ahụ ka ọ kwesịrị ịdụ n'ọka ndị ọgbọfa na-adụ na ya kedu ntu ọ chọrọ ka ọ dụ wee sị ka m wetara unu nọ nke na-afịa n'ihu akwụkwọ na IVF nọzikwa n'ime ụlọ nga na Blessing CEO na-ebezikwa anya m na-eburugokwa amụ na-egbo ya oyi wee jee tinye n'ime ụlọ nga unu mana Blessing CEO na-akọwa na ya bụ IVD na-agbagagbu ya na ọ gbagotara ọ dịkwa ka amụ ka a na-azọ ekenekwa m unu.